kọmuniti n'ụbọchị tata ụka nke ise n'oge ncheta mbilite n'ọnwụ Onyenwe anyị Jesu Kristi. Anyị na-ewere ajabisi aka maka ndị parish anyị niile, na-arịọ maka nchekwa na ngọzi nke Chineke n'isi anyị ncha. Anyị na-echeta ụmụnne anyị ndị rapụrụ ụwa na nso nso: Teresa Nwosu, Njọkụ Ihuọma na Raymond Ajụgbo. Anyị na-echetakwa ndị nne niile, ọkachasị ndị nne nke parish anyị St. Eugene n'ụbọchị taa bụ ụka ndị nne. Anyị na-arịọ ka Chineke gọzie ha n'ụzọ pụrụ iche. N'oge a anyị nọ n'ihe nnukwu nsogbu nke coronavirus, anyị na-arịọkwa Chineke ka ọ nara mkpụrụ obi ndị niile nwụrụ maka ya ọmụọ ya na ndị nwụrụ anwụ. Ka Chineke mekwa ka ndị niile nọ n'ụlọ ọgwụ nwere onwe ha n'oge na-eteghị aka, ka o chekwakwa ndị dọkịta na nọọsis na ndị ọrụ ndị ọzọ niile. Ka Chineke mekwa ka e nweta ọgwụ maka imeri ya ọmụọ ya n'oge na-eteghị aka. Ụmụnne na Kristi, ka anyị tezie mba ndị ọzọ dị iche iche na mba ndị ezinụlọ anyị n'ime ajamisa nke ụbọchị taa. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, Onyenwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu anyị ihe, Onyenwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, mgbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Oh
anyị dị arịrịọ Chineke anyị, nzọpụta si n'aka gị bịara anyị, imere anyị ụmụ gị, bịakwa kwe ka anyị kwuru n'iru gị. Biko were obiọma gị gee ntị n'arịrịọ anyị bụ ụmụ gị hụrụ n'anya. Ebe ọ bụ na anyị kwere na Jesu Kristi nye anyị ezigbo inwere onwe anyị, ịgbanye anya n'ebe ndị ebighị ebi, site na gị nwere anyị Jesu Kristi nwa gị, onye anyị dị ndụ na-achị ịdịkwa n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Mgbe ụbọchị na-aga, ọnụ ọgụgụ ndị na-eso ụzọ Jesu wee na-abawanye ụba, esemokwu wee dapụta. Ndị Juu ndị a mụrụ na mba, ndị na-asụ asụsụ Grik, tamụrụ ntamụ megide ndị Juu ndị a mụrụ n'ụlọ, ndị na-asụ asụsụ Hibru. Iwe ndị Juu ndị na-asụ Grik bụ na elefuru ụmụ nwanyị ha di ha nwụrụ anwụ anya mgbe a na-ekesa ego ma ọ bụ ihe oriri kwa ụbọchị n'ọgbakọ ndị otu Kristi. Ụmụazụ 12 ahụ wee kpọọ ọgbakọ nke ndị na-eso ụzọ Jesu wee gwa ha sị, o zighị ezi na anyị ga-akwụsị ikwusa okwu Chineke na-ekwu naanị maka ihe afọ ga-eri. Ụmụnna n'ime Kristi, n'ihi nke a, họpụtanụ n'etiti unu ụmụ nwoke 7 ndị kwesịrị ntụkwasị obi, ndị jupụtara na mmụọ nsọ na amamihe, ndị anyị ga-etinye ọrụ a dị mkpa n'aka. Anyị onwe anyị ga-anọdụrịsị ike n'ekpere na ije ozi nke ikwusa okwu Chineke. Ndị otu Kristi nabatara atụmatụ a nke ọma. Ha wee họpụta Steven, bụ nwoke tozuru etozu n'okwukwe, bịakwa jupụta na mmụọ nsọ. Ha họpụtakwara Filip na Prokoros na Nikanọ na Timon na Pamenas na Nikolas, bụ onye mba ọzọ akpọbatara n'okpukpe nke ndị Juu, onye si n'obodo Antiọk. Ọgbakọ ahụ wee chee mmadụ 7 ndị a n'ihu ụmụazụ. Ụmụazụ kpere ha ekpere, bikwasị ha aka n'isi. Okwu Chineke wee na-aga n'ihu. Ọnụ ọgụgụ ndị na-eso ụzọ Jesu wee na-abawanye hie nne na Jerusalem. Ọtụtụ ndị nchụaja nabatakwara okwukwe nke ndị otu Kristi. Okwu nke osekpụrụ. Ekele dịrị Chukwu. Abụ ọma na nziza, ihe anyị ga-aza bụ, biko Onyenwe anyị, ka ịhụnanya gị dakwasị anyị ebe anyị tụkwasara nchekwube anyị niile na gị. Zaanụ ya. Biko Onyenwe anyị, ka ịhụnanya gị dakwasị anyị Ka anyị gbaa nsọpụ anyị. Biko Onyenwe anyị, ka ịhụnanya gị dakwasị anyị ebe anyị tụkwasara
otito bụ ihe kwesịrị ekwesị n'ebe ubi ndị umeala nọ. Werenụ ụbọ akwara kelee Onyenwe anyị, werenụ une bụọrọ ya abụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pita dị asọ dere: bịakwute Onyenwe anyị bụ nkume ahụ dị ndụ, nke ndị mmadụ jụrụ ajụ, ma Chineke họrọ ya, gụnye ya n'ihe dara oke ọnụ n'ihu Chineke. Bịakwute Chineke ka e were unu dị ka nkume dị ndụ wee gwuo ụlọ nke mmụọ nsọ, ebe unu ga-abụ agbụrụ ndị nchụaja dị nsọ na ndị na-achụ aja mmụọ ahụ na-adị Chineke ezi mma site na Jesu Kristi. N'ihi na akwụkwọ nsọ kwuru sị, lee ka m na-atọgbọ nkume dara oke ọnụ nke m họrọ na Zayọn. Onye ọbụla kwere na ya agaghị enwe ihe mwute ma ọlị. Ihe ọ pụtara bụ na ebe unu ndị kwere ekwe nọ, nkume ahụ dị oke ọnụ, ma ebe ndị na-ekweghị ekwe nọ, ọ bụ nkume ahụ ndị na-ewu ụlọ jụrụ, nke ghọrọ nkume kachasị mkpa n'ụlọ ahụ ugbu a. E kwukwara n'ebe ọzọ n'akwụkwọ nsọ sị, ọ bụ nkume nke na-eme ka ndị na-ekweghị ekwe sọọ ngọngọ ma n'ọnya, bụrụkwa nkume ga-eme ka ha daa. Ọ ga-eme ka ha daa n'ihi na ha ekwenyeghị n'okwu ahụ a gwara ha. Ha mekwara otu Chineke kwuru na ha ga-eme.
Chineke họpụtara otu ndị nchụaja nọ n'ọkụ eze, mba dị nsọ na ndị Chineke nwe. Unu onwe unu bụ ndị a họpụtara ka unu na-ekwusa aka ọrụ nke Chineke, onye siri n'ọchịchịrị kpọbata unu n'ihe ya dị ebube. Okwu nke Osebụlụwa. Abụ m ụzọ, eziokwu na ndụ. O nweghị onye ọbụla nwere ike ịbịakwute Nna ma ọ bụghị site n'aka m. Jesu gwara ụmụazụ ya sị ka obi ghara ịṅụrụ mmiri, kwerenụ na Chineke, kwerekwanụ na m. N'ụlọ Nna m enwere ọtụtụ ụlọ obibi. Ọ bụrụ na o sighị etu a dịrị, agara m ụlọ, kama ana m aga idoziri ụlọ ha. Ọ bụrụ na m jee dozichaa ụlọ ebe obibi, aga m alọghachi ịkpọrọ ụnụ ka mụ na ụnụ nọdụ. Ụnụ maara nke ọma ebe m na-aga, maka ma ọ sịrị ya, Onyenwe anyị, anyị amaghị ebe na-aga. Olee otu anyị ga-esi mata ụzọ ahụ? Jesu zara ya sị, mụ onwe m bụ ụzọ na eziokwu na ndụ. Ọ dịghị onye ọbụla na-abịakwute Nna m ma ọ bụghị site na m. A sị na ụnụ maara m, ụnụ ga-amatakwa Nna m. Site ugbu a, ụnụ amatala ya, ụnụ ahụkwala ya. Filip wee sị ya, Onyenwe anyị, ọ bụ na izi anyị Nna, anyị ga-enwe afọ ojuju. Jesu wee sị ya, Filip, mụ na gị anọọla ogologo oge dị etu a, ma ị matabeghị onye m bụ. Onye hụrụ m anya hụrụ Nna m. Gịnị mere iji na-asị m, zi anyị Nna? Ikweghị na anọ m n'ime Nna m, Nna m nọkwa n'ime m. Okwu m na-agwa ụnụ abụghị site n'ike aka m, kama Nna m nọ n'ime m na-arụ ọrụ ya. Kwerenụ ihe m kwuru, na anọ m n'ime Nna m, Nna m nọkwa n'ime m. Ọ bụrụ na enweghị ihe ọzọ kpatara unu ji kwere, kwerenụ ihe m na-ekwu n'ihi ọrụ ebube ndị m na-arụ n'ikwu na eziokwu. Onye ọbụla kwere na m ga-enwe ike ịrụ ọrụ ndị a niile m na-arụ. Ọ ga-abụkwa ọrụ karịrị ndị a, n'ihi na ana m alakwuru Nna m. Oziọma nke Osebụlụwa.
n'ụzọ pụrụ iche ka anyị si gbakọọ n'iru oge Chineke n'ụbọchị taa wee gaa n'iru kedu nwana anyị Jesu Kristi n'ụlọ nsọ. Ọ bụ mmasị ndị Chineke ka anyị wee zukọ. Ọ bụ eziokwu na anyị na be anyị dị iche iche na ọmụmụ dị iche iche wee sonye na mmasị ụbọchị taa anyị wee zukọ ka anyị fee ndị ka anyị ofufe. Anyị rụkwara ụbọchị taa bụ ụbọchị ndị nne. Ụbọchị ndị nne anyị na-ekele ndị nne niile ma ọkachasị ndị nne nke parish anyị bụ St. Eugene. Oge ọbụla anyị na-emebe ụka ndị nne na mgbe ọbụla anyị na-echeta ndị nne anyị na-echetakwa maka ezinụlọ anyị dị iche iche. Anyị na-echetakwara ndị nne nnukwu ọrụ dịrị ha n'ezinụlọ. Oge a pụrụ iche anyị nọ na ihe nsogbu nke coronavirus. Ezinụlọ nwere nnukwu ọrụ dị iche iche karịa. Ezinụlọ nwekwazị nnukwu ọrụ. Ụlọ ụka a na-anọ na ezinụlọ wee na-efe Chineke dịka anyị na-eme n'ụbọchị taa. Ka anyị na-ekwu ezinụlọ n'oyibo na ezinụlọ domestic church, obere ụlọ ụka. Ezinụlọ bụkwazi ụlọ akwụkwọ emechiri akwụkwọ mechisie ụlọ akwụkwọ dị iche iche. Ụmụaka wee nọdụ n'ụlọ wee na-ejebe akwụkwọ. Anọkwa n'ezinụlọ wee na-arụ ọrụ working from home n'oyibo. Anọkwa n'ezinụlọ wee na-eme ọgbakọ dị iche iche. Ya bụ ezinụlọ nwere ọrụ karịa n'oge ugbu a, ọrụ dị iche iche. Ọ bụrụ na ezinụlọ nwere ọtụtụ ọrụ, o gosikwara na ndị nne na ndị nna nwekwara ọtụtụ ọrụ n'oge ugbu a. Ekpere anyị bụ ka Chineke na-agba ndị n'ume na nnukwu ọrụ na-arụ. Chetakwanụ na ọ bụ ọrụ nke Chineke ka ọ na-arụ. Anyị ga-ekwere ndị nna ukwe iji chetara ha na ọ bụkwa ọrụ nke Chineke. Ọrụ Chukwu dịrị mụ na gị, ọrụ dịrị mụ na gị, ọrụ ihe siri ike nwere ọrụ ihe Chukwu, ọrụ ihe aba ahụ nwere ọrụ ihe Chukwu, Amen. N'ihe ọgụgụ nke ụbọchị taa, Jesu nyere anyị nnukwu okwu agbamume n'ozi ọma nke ụbọchị taa, okwu ntasi obi. Jesu gwara anyị n'ozi ọma sị ka obi ghara ịnọ mmiri. Ọ sị ka anyị ghara inwe nkọpụkpụ obi, ka obi sie anyị ike rinne. Ụmụnne na Kristi, okwu ndị a dị mkpa, ọkachasị n'oge ugbu a anyị nọ n'ime ya, oge anyị nọ n'ihe nsogbu. Akwụkwọ Nsọ wee na-asị ka obi sie anyị ike, ka anyị tụkwasị obi na Chineke, ka anyị nọgide n'ekpere, na-emekwa ihe niile a gwara anyị maka ịgbara nsogbu n'ụwa. Jesu gwakwara anyị n'akwụkwọ nsọ n'ozi ọma nke ụbọchị taa sị na ya bụ eziokwu, bụrụ ụzọ, bụrụkwa ndụ. Okwu a bụkwa nnukwu okwu agbamume ka ọ bụ nye anyị. Jesu gwakwara anyị n'ozi ọma nke Jọn chapter 10 verse 10 ọ sị na ya bịara ka anyị niile nwee ndụ wee nwee ndụ n'uju. Ọ bụkwa agbamume ka ọ bụ wee nye anyị. N'ebe ọzọkwa n'akwụkwọ nsọ, akwụkwọ nke Matiu
n'ụbọchị tata Pita dị asọ kpọrọ anyị niile sị bịakwutenụ Jesu ọ ga bụ ofu okwu aka ọ na-ekwu ọ sị bịakwutenụ onye nwe anyị bụ nkume ahụ dị ndụ nkume nke ndị na-ewu ụlọ chọrọ mana ọ bụ ya bụzi ide nke ji ụlọ ọ bụ okwu agbamume na ịbịakwute onye nwe anyị n'ihe ọgụ nke mbụ a na-elekwasị ala a gwara anyị ụzọ atọ anyị si abịakwute Chineke ụzọ atọ anyị sikwa efe Chineke ndị ụmụazụ Jesu lọpụtara ndị dikin mmadụ 7 maka ọrụ ikesi ihe oriri na ihe ọṅụṅụ na ya bụ ihe ọgụ nke mbụ ndị ụmụazụ na onwe ha wee nọdụzie n'ọrụ nke ekpere na ikwusa okwu Chineke mana o nwere anya na n'ụzọ ihe atọ ndị a ebere okwu Chineke na ihe oriri na ihe ọṅụṅụ ihe ndị a bụ ihe dị mkpa na ndụ anyị niile na ndị mmadụ ọ bụ ụzọ anyị si efe Chineke ya bụ ọ bụ maka anyị niile ndụ ebere ọ ga-esi mkpa n'okwu ugbu a iche anyị uche n'akwụkwọ nsọ na ihe oriri na ihe ọṅụṅụ ihe ndị a niile bụ ụzọ anyị si gaa na Chineke aka ebe ihe ọ bụ anyị na-ayọzi n'ụbọchị taa ka Chineke nyere anyị aka chekwaba anyị na-agbakwa anyị ume n'ọrụ niile anyị na-arụ anyị na ya nke asa na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị bụrụ ọtọ bido okwu anyị. Ekwe m n'otu Chineke
ndị ọzọ, ka ịhụnanya na ebere Kristi nọchite anụ ọpụpụ ha n'ime ezinụlọ ha na ndụ ndị ha hụrụ n'anya. Anyị arịọ gị ndị nwe anyị maka anyị niile na-agbakọ n'ebe nchụaja nke a n'oge dị mma, ka oge a dị oke egwu ghara iwetara anyị ihe mgbu ọbụla, kama ka anyị na-egosi onwe anyị ịhụnanya Chineke site n'okwu na omume anyị n'oge niile, ma nwee nchekwube n'ajọ oge a ka ọ gafee n'oge na-adịghị anya. Anyị arịọ gị dị nwe anyị maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ọkachasị ndị a na-echeta na ajamasị dị asọ taata, maka mkpụrụ obi ndị nọ na pọgatrị, ọkacha ndị na-enweghị ndị na-echeta ha na ekpere, ndị nwụrụ n'ihi ọrịa ọjọọ COVID-19, ka Chineke gosi ha ebere ya. Anyị arịọ gị dị nwe anyị ka anyị natazi isi ugbu a gbasaziri Chineke mba anyị n'ofu n'ofu. Chineke bụrụ ife niile ndị a na-ebi ebi, anyị bụrụgo mba anyị iche iche bịa n'iru gị na-arịọ gị biko imeela anyị karịa ka anyị pụrụ ịyọ site na Kristi onye nwe anyị. Nsọ
nna anyị jezie sọ gị na-enye gị nsọ anyị na-arịọ ka bido onye ndị a nsọ site n'ịkwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu dị ya n'ọnwụ ji aka wee na-arụ were achịcha nye gị ekele na otuto ya nwa ya nye ụmụazị ya sị nara m nke a enyi m niile ka ma ahụ m a ga-erunye ahụ m etu ọgba ka o si mee mgbe anyị chere ndị anyị asị obodo iko mmanya ịkpa gị ekele na otuto nye ụmụazị ya sị nara m nke a ọnụ m niile ka bido nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebere agakwa n'ihi ụlọ na n'ihi mmadụ niile ịrụba ahụ njọ na-emenụ nke a na ncheta nke anyị kwupụta na ihe oriri nke okwukwe anyị na-eme ugbu a Eugene dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa pụta ndụ ebebe ka anyị si gbaa na-eto gị ebe gị ebube site na Jesu Kristi nwa anyị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya nọ na
zọpụta anyị anya ebe ozi ụwa na ajọ ihe niile mere ebere mmiri oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na oge niile anyị wekwara nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi n'ihi na ọchịchị oke ike na onye anyị Jesu Kristi ịgba ndị apọstọl gị udo ka nna hapụrụ ụnụ udo nke m ka m na-enye ụnụ elekwana anyị na nje anyị kama lekwasị anya n'okpuru nzukọ gị nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile uche gị siri chọọ ibe onye ndụ na-achị ebe udo ngosi mkpọbata ụlọ mgbe niile Please join in the prayer for the spiritual communion. Oh my Jesus, I firmly believe that thou art truly and really present in the most holy sacrament. I love thee with my whole heart, and because I love thee, I am sorry for having offended thee. I long to possess thee within my soul, but as I cannot now receive thee sacramentally, come at least in spirit into my heart. I unite myself to thee as if thou we already there. Never let me be separated from thee. Amen. Amen.
ka anyị rịọ arịrịọ onye nwe anyị were ebe nọnyere anyị bụ ndị nke gị idubatara anyị n'ihe omimi nke eluigwe site na aja nke a. Biko mee ka anyị site na ndụ ochie anyị na-ebi gafeta na ndụ ọhụrụ site na Kristi onye nwe anyị. Anyị nwere obere ọkụ ole na ole. Tata bụ ụbọchị ndị nne. Anyị na-eweta ndị nne niile nọ n'etiti anyị, ndị niile nọ na parish anụnwa, ndị nne Igbo Catholic Community, ndị nne ebe ọbụla ha nọ n'aha parish anyị na-asị unu Happy Mother's Day. COVID-19 mere ụka ndị nne nke arọ anụnwa na parish anyị na n'ebe ọbụla onwe ka o si wee do. Maka o si wee do ndị nne ama ka unu na-asị na Chukwu bụ ike unu. Anyị na-asị na Chineke anwa ga na-edu unu, na-echekwaba unu, na-agbaziri unu ebe ọbụla unu nọ n'ezinụlọ unu niile. Ka anyị lotakwa na okwukwe anyị ma ụka anyị, ọ bụ eziokwu na o nwere ndị dị quarantine, na okwukwe anyị na ụka anyị adịrọ quarantine dị ncha ncha. Ụlọ ụka anyị na-aga n'iru, ọ ga na-aga n'iru. Ka anyị na-agba mbọ na-ahụ na ụlọ ụka anyị na okwukwe anyị na ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Anyị wee na-elotere ndị parish anyị na kọmuniti anyị n'otu dị iche iche. Unu ga na-afụkọtakwa onwe unu n'anya, na-eme ka unu si eme. Ndị dịka ICMO, ICW, ndị youth na young adult, ministries dị iche iche. Ọtụtụ n'ime unu na-eme nzukọ ha ejighị Zoom were eme, ha were teleconference were na-eme. Ndị prayer group, ihe anyị na-ayọ bụ ndị parish anyị, ndị kọmuniti anyị, ka onye mara otu nke ị nọ na ya. Ọ bụrụ na ga-esoro ha, jụọ ajụjụ ka ị soro ha wee na-eme. Ka anyị lotekwe na parish anyị, oge anyị na-aka ụka ebe ahụ n'ụka gị oghe, anyị na-aka ụka ebe a oge niile n'ụka jụọ. Anyị na-eji envelope, onye ọbụla n'ime anyị nwere parish envelope. O nwere ndị na-akpọ m na-ajụ kedu etu anyị esi were mee envelope ha. Ị nwee ike ị bịa na parish ebe a tụnye na mailbox. Ọ bụrụ na gị enwekweghị ike itinye ya na mail, ụzọ ọbụla o si dịrị gị mfe. Anyị na-ayọkwa ndị parish a ndị nwere ike inye aka ka ha kpọọ parish, ọkachasị ndị maara etu esi eme ihe kọmputa, ha kpọọ parish na anyị chọrọ enyemaka ha. Ngwere ohere anụnwa wee na-asịkwa ndị parish anyị na o nwere mmadụ onemene rapụ n'etiti anyị n'izu ụka abụọ ma ịtọ gara aga. Njọka iwu ọma rapụ. Etu a ka ọ dịkwa Raymond eji nke onye ajụkwuo. Biko anyị maalụ ka anyị si eme, ka anyị na-akpọ ha na fon, enweghị ụzọ ọbụla abụ n'ụzọ, ka anyị lote ha, ka anyị gbapụrụ ha kịta ha nwere nsogbu nke dakwasịrị ha. A wee na-asị ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ, ma ndị nke nwụrụ na COVID, ma ndị otu anyị, ka mkpụrụ obi niile kwenụ gara aga. Anyị wee na-ekene unu niile taa, na-ekenekwa ndị nne, na-ekene ụkọchukwu anyị. Biko kọpụ na ụkọchukwu anyị aka fara gị n'obi. Daalụ. Tupu anyị na-egosi maazị ụlọ gbasaa, ka m were ohere a wee kelebe anyị niile ndị nọ n'ụlọ wee sonye na akamasi ụbọchị taa. Ebere anyị maka Chineke na-agọzi anyị, na-echekwa
chekwaba anyị oge ncha site na